nnọọ n'obi Voice of the East ebe anyị na-ewetala unu omenala na obibi ndụ ndị Igbo. Tata anyị ji nkụzi pụrụ iche wee bịa. Anyị ji nkụzi ihe gbasatara mmọnwụ. Ị na-anụ mmọnwụ na-afụ na asị na enwe nke na-agba n'ụtụtụ, nwelu nke na-agba n'anyasị, nwelu mgbe nke a ji apụta, nwelu mgbe nke a ji apụta. Gịnị bụ mmọnwụ? Mmọnwụ bụ mmụọ ndị ahụ nwụrụ anwụ nke a na-ejije na ụwa, ndị bibugolu a na-ejije n'ụwa. Igbo bụ ndị furu omenala na ọdịnala n'anya karịa. Anyị na-abịa jije ndị ahụ nọbugolu tupu anyị abịa. Mmọnwụ abụghịkwa sọsọ efi a ọ na-agba. Mmọnwụ na-eweta udo, mmọnwụ na-eke ikpe. Enwere ebe dị iche iche mmọnwụ na-agba. Enwere mmọnwụ ọ ga-abụ ịpụta otu a, ị nwere ike iji anya gị na-abụ wee fịa na ụtụtụ, anara afịa n'ụtụtụ. Ihe ọbụla ọsọ gị mee, mmọnwụ ama mgba n'ụtụtụ. Enwere mmọnwụ na-apụta ma ọ bụ na enwere ihe dị ike na-eme n'obodo igosi na obodo a jere agha wee merie, maọbụ na ihe ọma dị otu a na-abịala obodo a, dịka ijele. Ijele bụ ihe na-achịkọta Igbo niile ọnụ. Mgbe ọbụla ijele na-agba, ma na ndị Igbo na-enwe aṅụrị, na enwere ihe aṅụrị na-eme n'ala Igbo. Anyị na-afụ mmọnwụ dịka otenkwụ, adamma. Mmọnwụ a bụ ndị nke na-agba n'uforochi. Ndị ọ ga-abụ ịpụta n'uforochi ịfụ ha, ịmalụ na enwelu mmemme dị iche iche a na-eme. Enwelu mmọnwụ na-agba ma ọ bụrụ na igwe maọbụ onye chiri ọzọ nwụọ, a na-ebu ụzọ tipụta ya bụ mmọnwụ n'ime ndeli anyasị. A na-akwado iti mmanwụ, nwaanyị anara n'ebe ahụ. A na-enwe okuku maọbụ bịa kpọkuo mmụọ ahụ o wee pụta. Oge ụfọdụ ndị mmadụ na-asị ọkwa ihe a na-eyikọju n'arụ nekwe makwalụ na onye ọbụla na-eti mmọnwụ adapụtasị gị na onye a bụ ihe tipụtelu mmọnwụ a. Onye ahụ adapụtakwa nsị na onye a tipụtelu mmọnwụ. Onye ọbụla balụ mmọnwụ, ịbakwa ha na mmọnwụ, agwasịa gị ihe dị na ya, ị nara pụta n'iro maọbụ pụta n'ebe ndị mmadụ nọ ọgwatịlụ mmọnwụ dị otu a dị otu a. Onye ọbụla yi mmọnwụ anara afụ iri ya, ganyezielu ụdịka mmọnwụ a na-eti kịta. Mana ọ bụrụ na ị na-eti mmọnwụ ndị Igbo na-eti, anara afụ iru gị. Ịma mfụtafụ onye ịma n'ụzọ, ịpụta ije kene bịa sị nekwe na onye aka ịma, ma ọ bụgodị nne gị ma ọ bụ nna gị. Iyili mmọnwụ ọ bụrụ ozi gịwa bụ ihe yi ya bụ mmọnwụ. Ị na-ejijezi mmụọ. O nwere ka ị ga-esi wee pụta kịta asị gị na onye a bụ ihe yi ijele, na onye a bụ ihe yi nka. Mba, ịpụta ndị mmadụ na-asị na akwa ka a na-eyikọsị, a na-akwa afụ nya bụ akwa anya. Enwelu ndị bụ ndị nchekwa na-echekwado nya bụ akwa eji eti mmọnwụ. Mmọnwụ a ga-abịa iti na-achị ichi igwe, a na-abịa gbakọ n'ime ndeli anyasị akpọkwu nya bụ mmụọ. Enwelu mmụọ ga-abụ ọ bụ na ọ na-eji igbo ọgụ maọbụ ịgbalụ ndị obodo ahụ ọgụ, sọsọ mkpu ka ị ga na-anụ. Oge ụfọdụ ị na-anụ ka mmọnwụ na-eti mkpu mana ifuri anya, ọ na-anọ n'oke ọfịa. Ụdịka mmọnwụ a bụ n'ime ndeli anyasị ka o ji agba. A na-agwa ndị mmadụ makwalụ na mmọnwụ dị otu a na-agba n'ime anyasị, biko apụtakwana. Ma n'ihe dị otu a chọrọ ime n'anyasị a, biko apụtakwana. A na-enyi igwe, enwelu mmọnwụ na-agba. A na-enyi okenye, enwelu mmọnwụ na-agba. Ọ bụrụ mmọnwụ gbalụ na mbọsị emelụ nke a bụ ihe ga-agba na mbọsị emelụ nke a. Anyị ma na mmọnwụ bụ ihe ndị Igbo na-abịa maọbụ a na-eme mmemme, ma a na-eme ihe na-enye obi ụtọ, ọ na-apụta ndị mmadụ a na-ekiri. Mana enwelu mmọnwụ ka mmọnwụ. Ndị Igbo na-ekwokwu si na ada akwụ ofu ebe ekiri mmọnwụ. Enwere mmọnwụ nwaanyị anara afụ anya. Ihe ọbụla ọsọ gị mee ịma mfụ ya anya. Obodo dị iche iche nwere mmọnwụ dị iche iche ha na-eti, ya na mpụtara ya bụ mmọnwụ. Mana enwelu nke ndị Igbo nwe eji wee malụ ndị Igbo, maka na enwelu odibe ndị ihe eji malụ ndị ya mmọnwụ nke obodo na-eti. Enwelu obodo mbọsị agbamma ga-agba n'obodo a, abụrụ mbọsị agbamma ga-agba n'obodo a. Mbọsị otenkwụ ga-agba n'obodo a, abụrụ mbọsị otenkwụ ga-agba n'obodo a. O wee bụrụ ihe dị iche iche maọbụ oge dị iche iche mmọnwụ dị iche iche ji agba. Ịba mmọnwụ n'ala Igbo, ọ bụrụ na ya mụọ gị ịbụrụ nwoke n'ala Igbo, itozuo oge ị ga-eji wee baa mmọnwụ, nna gị ga-akpọlụ gị jeje tinye gị n'otu mmọnwụ. Etinyekwa ha na gị n'otu mmọnwụ, mbọsị ọbụla ị na-agba mmọnwụ, onye ọbụla ịfụlụ bụ ikwu ibe gị, ihe ọbụla ọsọkwa ya bụlụ ịma nnọkọta isi ka ije kene onye ahụ ma ka ije jụọ onye ahụ ese, maka na enwelu ihe na-achịkwa ya bụ otu. Nwatakịrị ọbụla balụ mmọnwụ adara ekwufusi okwu, ọma nnọkọta ọpụta ọsị nekwe ọma mmịa. Nwatakịrị ọbụla balụ mmọnwụ ama nnọkọta ọpụta oje yikọlụ ihe mmọnwụ, maka na ọ ma na
enwere mpụtara maọbụ ntaramahụhụ dị na ya. Ọ bụghị dịka nke a na-eme n'ọgbara ọhụrụ anụnwa onye pụta o jeghị kọsa ihe mmọnwụ na-arụ si na ọ na-eti mmọnwụ. Oge mgbe gboo, tupu iyiri ihe ọbụla eji eme mmọnwụ, ị ga-aba mmụọ, ị ga-abụ onye ama na onye anụnwa etozugo. Anọbụrụkwa nke okenye balụ ka nke nwata ga-aba. Ọ dịkwa n'iche n'iche, ka ị na-agbago ka ọ na-agbago, ka ị na-agbago ka ọ na-agbago. Ọ bụrụ mmanwụ okenye na-eti ka nwata na-eti. Oge ụfọdụ anyị na-anụ ebe mmadụ na-ekwu ana m eti mmanwụ a na-akwa aka. Eziokwu, ọ bụrụ mmanwụ okenye ti ka nwata na-eti. Ọ ka ị na-aga ka ị na-amazi ihe dị omimi ya na ihe mmiri emi dị na ya bụ mmanwụ. Nwatakịrị ọbụla balụ mmanwụ ama nnọkọta ọsị ka o je yili ijele, maka na nwatakịrị adịghị ijele, maọbụ ịpụta isi ka ije yili ajọ ọfịa Nnewi. Nwatakịrị a na-eme ya, nwatakịrị ada na ebe ahụ. Ọ ndị okenye ma na nekwa ka esi akpọkwu ihe a na-abịa pụta dibịa obodo maọbụ dibịa na-afụ maka ya akpọkwuo ya gbaa afa dị iche iche tupu ya bụ mmọnwụ apụta. Oge ụfọdụ enwe mmọnwụ ọ ga-abụ na-agba unu afụ ọmụ ekekọsịa ya na-arụ. Enwe oge ụfọdụ mmọnwụ na-apụta ihe niile ekike dị iche iche ka ha ji apụta, o wee bụrụ ihe eji etinye bụ mmọnwụ. Ya melụ ndị be anyị, mmọnwụ dị iche n'iche. Mmọnwụ abụrụ ajọ ihe. Ọ mmụọ ijije, mmụọ ndị bibugolu. Mmọnwụ na-eweta udo, mmọnwụ na-eweta ọganihu, mmọnwụ na-etinye anya n'ihe ọbụla na-eme n'obodo na-emebi emebi. Mmọnwụ na-achụkwa arụ n'obodo. Enwere ihe afọ na ọ na-eme, mmọnwụ ike chụpụ onye a n'obodo wee sị ya pụọ na ihe ị na-eme na ọ dịrọ mma. Mmọnwụ so n'ihe ndị ahụ na-eme ka obodo maọbụ o so na-etinye anya hụ na obodo dị ka o kwesịrị isi wee dị. Daalụ ndị ọma na-ege ntị. Ọ ka bụkwa n'Obi Voice of the East. Chetakwa ka ị like ya, share ma kọmentị na ihe anụnwa. Ka emesịa.